Ụmụnne na-ege m ntị unu ma na nna anyị ukwu bụ Chris Nwabueze Ngige, former governor of Anambra State and the former minister, two-time minister under Muhammad Buhari regime, na ebugozili case na 18th of this month being December 2025. Unu watch unu ga-afụ Malami and Ngige na video ma o nwere ife nchọrọ iji fana bụ wee kọwara unu ebe a, mana ka m na-ekwu nke a ka m gụpụtara unu ife Adeyojudije, lawyer, a very dark man who deputy because of Malami. Odeleba Anua will say that now Malami must be persecuted by the EFCC despite his crocodile tears. Adeyoju. The comments of the former Attorney General of the Federation, Abubakar Malami, alleging that the EFCC is on a political vendetta and they therefore lack the competence to investigate him is unfortunate. The EFCC should proceed without hesitation to investigate Mr. Malami, particularly in relation to his stewardship while in office of all issues surrounding the Abacha route. Public office is a trust, and all past and present public officials must be prepared to give a full account of how that trust was exercised. Malami showed no restraint while in government and wielded state power against everyone, including members of the opposition, having subjected others to persecution. He cannot now escape from the same process. Signed, DJ Adeyoju. Na kedu ife nji wee tinye mmadụ na-aba ebe a? Nwe ife nchọrọ ịkọwara gị. I gotta go more round Twitter, all the social media platform. From ebe ndị obodo Malami is from Kebbi State, and the Fulani man for that matter. Ebe ndị befa na complain. Do you understand me? Listen, let me tell you something. According to even the EFCC update concerning Nwabueze Ngige, I said that na her family allow Kuje UK for treatment. Then all Batanya submit a passport, but wish na or submit without the capacity finally in November 19th. Cause submitted the passport. Bananya na kwana the passport to fully, which na the EFCC na kwa that na there is no affidavit and there is no report concerning the missing passport na police. Do you understand me? No one was so if you will be me arrest. Do you get my point now? No one eventually call again, Mona again about supposedly video question of onye ọbụla hold the public office for public good. Imagine if a tribe issue and the game wabu na Igbo politician. Obo that in enye something ki well all ndị Igbo or ki well all the country all deliver if African and the federal government you achọs na favor and achọs na compensation. Adam apụta ebe agbaghị na Ngige dị guilty of ifefa na-ebi ife mkwuru ebe a before ọ bụ that na any Igbo politician ọ bụ na abịa ma arrest ma ọ bụ na asị emere invite in any Nigeria agency, especially EFCC, economic financial gene crime ka ọ gịnị kakpọọ gị ilu ebe afọ clear yourself. You are not the only Igbo politician. Peter Obi Nodi, Abari Benodia, we all have other Igbo politicians. Even Nekweba, Bukagema Boni Igbo Mare. Now, a politician is a public servant. Any Egonya well Uzo. Nya lawyer. That is where I'm going. It was not favor because of an on office. Mobi a percentage. Any when you go give button the bono transformer mob prepare the meter butie. Me bụ na ịchọrọ ka gị na ndị federal government of Nigeria bịa rụba aka na ikeshibe n'imi ma ọ bụ every day na-akwụgharị na-etiri fa mkpu ọ bụzi na itifuru ọrụ fa mkpu fa ebido chụgharịva gị because na fa mana aka ga-adịrị ọcha. Do you understand where I'm going? Peter Obi hold public office. Kedu afịa bụ a na-achụgharị ya today? Obiano hold kwen public office. Today Obiano ahapụ na Anambra State nọrọ na America. And if you accusation from EFCC, do you understand? So any as a politician, egon iyeju welu ndo obodo gol, ma obolo the country all, lawyer selakage, me man na hayala na astrogale, kene kweni monu, nkonyano, ya call ibia. Ya ebe nkwukwa. If
if you like keep on bịa na social media a na-emegbu ndị Igbo, a na-akpagbu ndị Igbo, a na-eme. Ngige was once a governor and all the senator gara 2 times and a minister. Do you understand? Fancha niile chigoro Anambra steeti chicha ya pụọ. Ị ga-asị na Anambra state today na standard and the way things are function in Anambra state is approach to international standard.